Abụ Ọma isi nke ise. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ nke a ga-abụ n'igbu ọja. Abụ ọma David. Gee ntị n'okwu ọnụ m, Jehova. Ghọta ntụgharị uche. Ṅaa ntị n'olu ntiku m na-etiku gị, Eze m na Chineke m, n'ihi na ọ bụ gị ka m na-ekpere. Jehova, n'ụtụtụ ka ị ga-anụ olu m, n'ụtụtụ ka m ga-edoro gị ekpere m n'usoro. Cheekwa nche, n'ihi na ọ bụghị Chineke nke na-emebi iwu na-atọ ụtọ ka ị bụ. Ihe ọjọọ agaghị anọ dịka ọbịa n'ebe ị nọ. Ndị na-anya isi agaghị eguzo onwe ha n'anya gị. Ị kpọrọ ndị niile na-arụ ajọ ihe asị. Ị ga-eme ka ndị niile na-ekwu okwu ụgha laa n'iyi. Mmadụ nke bụ onye ọbara na onye aghụghọ, Jehova na-akpọ onye ha arụ. Ma mụ onwe m, n'ụba nke ebere gị ka m ga-aba n'ụlọ gị. M ga-akpọ isi ala n'ebe ụlọ ukwu nsọ gị dị n'egwu gị, Jehova. Dube m n'ezi omume gị n'ihi ndị na-eche anwụ m. Mee ka ụzọ gị zie ezi n'ihu m, n'ihi na ọ dịghị ihe nke na-eguzosi ike dị n'ọnụ ya. Ime ha bụ ịla n'iyi niile. Ili ghere oghe ka akpịrị ha bụ. Ha na-ekwu okwu ire ụtọ. Ma anyị ikpe Chineke ka ha daa ada site na ndụmọdụ niile ha, na ụba nke njehie niile ha nupụ ha, n'ihi na ha nupụwo isi megide gị. Maka ndị niile na-agbaba n'ime gị ṅụrịa, ka ha tie mkpu ọṅụ ruo mgbe ebighị ebi, n'ihi na ị kpuchighị ha ndo. Ọzọ, ka obi nke ndị na-ahụ aha gị n'anya tọọ ha ụtọ n'ime gị, n'ihi na gị onwe gị na-agọzi onye ezi omume. Jehova, iji ihe ya si atọ gị ụtọ gbaa ya gburugburu dịka ụta ukwu. Isi nke isii. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ n'ụba akwara n'elu ọktave. Abụ ọma David. Jehova abalara m mba n'iwe gị, adọkwala m aka na ntị n'ọnụma gị. Meere m amara, Jehova, n'ihi na onye taworo ahụ ka m bụ. Mee m ka m dịrị ndụ, Jehova, n'ihi na ọkpụkpọ m niile na-ama jijiji. Mkpụrụ obi m na-amakwa jijiji nke ukwuu. Ma gị onwe gị, Jehova, ruo ole mgbe? Lọta, Jehova, dọpụta mkpụrụ obi m, zọpụta m n'ihi ebere gị, n'ihi na ọ dịghị ncheta gị dị n'ọnwụ. N'ime ala mmụọ, onye ga-ekele gị? Adọgbuo m onwe m n'ọrụ n'izu ume m. Kwa abalị ka m na-eme ka ihe ndina m see n'elu anya mmiri m. Eji m anya mmiri dee ihe m ji edina. Anya m emebiwo site na mkpasu iwe m dịka uwe nla mebiri. Ọ kawo nka n'ihi ndị mkpagbu m niile. Si n'ebe m nọ wezuga onwe unu, unu niile ndị na-arụ ajọ ihe, n'ihi na Jehova anụwo olu akwa m. Jehova anụwo arịrịọ amara m. Jehova ga-anara ekpere m. Ihere ga-eme ndị iro m niile. Ha ga-amakwa jijiji nke ukwuu. Ha ga-alaghachi azụ. Ihere ga-eme ha na mberede. Isi nke asaa. Shigayọn nke David, nke ọ bụkwuru Jehova banyere okwu Kush bụ onye Benjamin. Jehova bụ Chineke m, na gị ka m gbabaworo. Zọpụta m n'aka ndị niile na-esogbu m, napụtakwa m n'aka ha. Ka ọ ghara ịdọka mkpụrụ obi m dịka ọdụm, na-etipịa ya mgbe onye nnapụta na-adịghị. Jehova bụ Chineke m, ọ bụrụ na emewo m nke a, ọ bụrụ na ajọ omume dị n'ọbụ aka m abụọ, ọ bụrụ na enyeghachiwo m onye mụ na ya dị n'udo ihe ọjọọ, kama nke ahụ, adọpụtawo m onye na-akpagbu m n'efu. Ka onye iro chụọ mkpụrụ obi m ruo ya ahụ, ka ọ zọdakwa ndụ m n'ala, mee ka nsọpụrụ m biri n'aja. Sela. Bilie, Jehova, n'iwe gị, welie onwe gị elu imegide nrubiga oke iwe nke ndị na-akpagbu m. Tetakwara m, inyewo ikpe iwu. Ka nzukọ nke ndị niile dị n'ụwa dịkwa gị gburugburu. Gị laghachikwa n'ebe dị elu n'elu ya. Jehova na-ekpe ndị niile dị iche iche ikpe. Kpee m ikpe, Jehova, dịka ezi omume m si dị, na dịka izu oke m si dị nke dị n'ime m. Biko kwee ka ihe ọjọọ nke ndị na-emebi iwu gwụsịa, ma mee ka onye ezi omume guzosie ike, n'ihi na onye na-anwa obi niile na akụrụ niile ka Chineke bụ onye ezi omume bụ. Ọta m dịkwasị na Chineke, bụ onye na-azọpụta ndị obi ha ziri ezi. Chineke bụ onye ikpe na-eme ezi omume. Ọ bụkwa Chineke nke na-ewe iwe kwa ụbọchị. Ọ bụrụ na mmadụ echegharịghị, ọ ga-amụ mma agha ya ka ọ dị nkọ. Ọ zọwa ụta ya okwu ikwe ya, dozie ya ịgba.
Ọ bụkwa imegide ya ka o doziworo ihe niile nke ọnwụ. Ọ na-eme akụ ya ka ọ bụrụ ihe na-ere ọkụ. Lee, ime ajọ ihe na-eme ya. Ọ tụrụwokwa ime mmegbu, mụpụta okwu ụgha. Olulu ka o gwuworo gwupụta ya, o wee daa n'ebe mbibi nke ọ na-eme. Mmegbu ya ga-abịaghachi n'isi ya. Ọ bụkwa n'ọpụ n'isi ya ka ihe ike gara ịdakwasị. M ga-ekele Jehova dịka ezi omume ya si dị. M ga-abụkukwa aha Jehova, bụ Onye kachasị ihe niile elu. Abụ ọma. Isi nke 8. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ n'elu gitit. Abụ ọma Devid. Jehova Onyenwe anyị, lee otu aha gị dị ebube n'ụwa niile, gị onye tinyeworo ebube gị n'eluigwe. I siwo n'ọnụ ụmụntakịrị na ụmụ na-aṅụ ara tọọ ntọala ike n'ihi ndị mkpagbu gị. Ime ka onye iro na onye na-abọ ọbọ kwụsị. Mgbe m hụrụ eluigwe gị bụ ọrụ mkpịsị aka gị, ọnwa na kpakpando niile nke i doziworo, gịnị ka mmadụ bụ na ị na-echeta ya, na nwa nke mmadụ na ịleleta ya anya? I wee mee ka ọ fọdụrụ ya nke nta ịbụ Chineke. Ijikwa nsọpụrụ na ịma mma kpube ya n'isi dịka okpueze. Ị na-eme ya ka ọ na-achị ọrụ niile nke aka gị abụọ. Ihe niile ka ị doro n'okpuru ụkwụ ya abụọ. Ewu na atụrụ na ehi ha niile, ha na anụ ọhịa, nnụnụ eluigwe na azụ niile nke oke osimiri bụ ihe nke na-agabiga n'ụzọ niile nke oke osimiri. Jehova Onyenwe anyị, lee otu aha gị dị ebube n'ụwa niile.